to read. Do you understand? Otu, abụọ, atọ, bido. Iwu Chukwu. Enwere iwu Chukwu iri. Iwu nke mbụ bụ enwela chi ọzọ tinyere m. Iwu nke abụọ bụ emerụla onwe gị arụsị apịrị apị. Iwu nke atọ bụ ejile aha Jehova bụ Chineke gị eme ihe efu. Iwu nke anọ bụ cheta ụbọchị izu ike, doo ya nsọ. Iwu nke isii bụ sọpụrụ nna gị na nne gị. Iwu nke isii bụ gị egbula mmadụ. Iwu nke asaa bụ gị akwala iko. Iwu nke asatọ bụ gị ezula ori. Iwu nke iteghete bụ gị agbala ama ụgha megide mmadụ ibe gị. Iwu nke iri bụ gị enwela anya ukwu n'ebe mmadụ ibe gị nọ. Ngwakọrọ n'onwe n'aka. Unu mere ọfụma. Yes. These are the 10 commandments God is opening our eyes to see this morning. Don't be covetous. Don't steal. Don't kill. Don't bear false witness against your neighbor. Okay? Respect your father and your mother. Respect the Sabbath day and keep it holy. And the rest of them. Okay? Good. In the next 1 minute, I want you to look into it. You are going to pick up one iwu. You are going to pick up one iwu. In the next, just one. Only one. Everybody is going to say one. In the next 1 minute, quickly reflect and tell me the one you are ready to speak for us. Okay? Quickly pick, just in the next 1 minute. Okay? 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Okay? Ị ga-ebinye ọtọ wee kwuo. Yes. Just give me any of the iwu. Just one commandment. Only one. Okay, while she gets ready, let me attend to her. Akwala iko kọlụ n'aka. That's good. That's brilliant. Yes. Enwela chi ọzọ tinyere m. Is that what you want to say? Or say it again. Enwela chi ọzọ tinyere m. Again. Okay, sit down and memorize it. I'm going to call you back. Okay. Clap for him. Give me a round of applause. Ọ gwara anyị iwu nke asatọ. Ọ sị gị ezula ori. Okay? Do you know, excuse me, listen up. Gee ntị. Stand up again. I like the way you introduced, the way you answered it. Say it again. Iwu Chukwu nke asatọ bụ. That's the best way. When I call you up, you tell me iwu nke asatọ bụ, or iwu nke isii bụ, or iwu nke iteghete bụ, or iwu nke iri bụ. Okay? Gị ezula ori kọlụ n'aka. Gị egbula mmadụ, meaning what? Thou shalt not kill. Okay? Kọlụ n'aka. Emerụla onwe gị arụsị apịrị apị. Yes? Onwere onye ọzọ? Okay, Bobo. Stand up. Gị akwala iko. Yes? That's good. I want to surprise you. Surprise.
Kụọlụ na aka. Sọpụrụ nna gị na nne gị. Yes. Ụmụ nwaanyị unu abịara ụka taa. Unu abịara. Oh, yeah. Good. Let's go. Beautiful. Iwu nke mbụ bụ enwela chi ọzọ tinyere m. Wants to go? Yes, let's make an attempt. Okay, good. I'm coming. Iwu nke gịnị bụ gị ezula ori? No, going number 7. It's there now. Read it the way it's. I must look into your book. I give you the privilege to do that. Yes? Iwu Chukwu nke asatọ bụ gị ezula ori. Kụọlụ na aka. Good. Do not steal. That's good. Okay. Huh? Na-egenụ ntị n'iwu nke anọ. Ọkwa ifugo, cheta ụbọchị izu ike, doo ya nsọ. Ka anyị kwuo nie, cheta ụbọchị izu ike, doo ya nsọ. That's remember the Sabbath day and keep it holy. Who wants to give a trial again? Any other person? Do you have any other person again? Who is that? Okay, beautiful. Let's hear from you. Oh, yeah. Good. Good. Iwu nke isii bụ sọpụrụ nna gị na nne gị. That's respect your father and your mother. Okay? All right. Anyị abịago na njedebe n'okwu Chukwu nke anyị nwere n'ụbọchị nke taa. Okay? We have come to the end of our morning devotion this morning. So what this passage is reminding us is that we should keep the 10 commandments holy. If we must make heaven as children of God, if we must be responsible children, we have to keep to the instructions that God has given to each and every one of us. Okay? We have to keep to instructions that God has given to each and every one of us. And it's our prayer that God Almighty will help us all in Jesus' name. Amen. Let's stand up as we conclude our devotion this morning. Jesus. Where are you going to? You have not prayed. We want to round off the prayer session before you retire back. Jesus. N'ike na ọbara Jesus. Ezi onyenwe anyị ekenekwa gị ọzọ n'ụbọchị nke taa. Ka isi wee mee anyị wee bụrụ ndị dị ndụ. Sure you are closing your eyes. All this your vam eye. Ka isi wee mee anyị wee bụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị nke taa. Chineke anyị na-asị gị nara ekene, nara otuto, nara mbuli elu n'ebe ọ dị ukwuu n'afa Jizọs. Ọtụtụ bụ ndị chọrọ ịpụta ụla n'ụtụtụ a mana fe nwere ike mana inyere anyị ndụ nye anyị arụ ike iwe mee anyị wee lahụọ n'udo wee tetakwa na arụ isi ike. Onye nwe anyị na-asị gị nara ekene n'afa Jizọs. Ma ọ bụ na dị ka anyị chọrọ isi wee ba workout session, anyị na-asị gị bịa nọnyekwala anyị. Ife niile nke anyị ga-amụ taa, ife niile nke anyị ga-eri n'ụbọchị nke taa, egwuregwu niile nke anyị ga-egwu n'ụbọchị nke taa, anyị na-asị gị onye nwe anyị nọnyekwala anyị n'afa Jizọs. Anyị ama mkpọ okwu n'okwute n'afa Jizọs. Gọzikwa anyị ncha niile, gọzie ndị nkụzi anyị, gọzie nwunye maazị, gọzie ezinụlọ ọbụla nọ ebe a dị iche iche n'afa Jizọs. Anyị ekpe baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ka anyị gụọ na amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na mmekọ nke Mmụọ Nsọ onye anyị ugbu a na mgbe niile. That was just the grace.